a na-anabata na ihe omume nke GCK kwa ụbọchị ọzọ. Na ihe omume nke a ga-ahụpụta ihe dị omimi banyere ọlụ Chineke na ịrịba ama ya na otu o si pụta ihe n'ebe mmadụ nọ. Dịka anyị na-anụ na olu nke onye ije ozi WF Kumuyi, ọ ga-akọwara ihe omimi dị na ọlụ ebube nke Chineke n'ebe mmadụ dị. Lee anya n'akwụkwọ ọlụ ndị ozi isi 10 amaokwu 38. Akwụkwọ ọlụ ndị ozi isi 10, otu Kraịst Chineke si tee Kraịst mmanụ Jizọs onye Nazaret site na mmụọ nsọ na ike, site na mmụọ nsọ na ike, wee sị, onye na-agagharị ebe niile na-eme ihe dị mma. Ọ ga-eme ihe dị mma na ndụ gị. Mgbe ọ gbaghara mmehie gị, ọ na-eme ihe dị mma. Mgbe ọ zọpụtara mkpụrụ obi gị, ọ na-eme ihe dị mma. Mgbe ọ hichapụrụ anya mmiri gị, ọ na-eme ihe dị mma. Mgbe o buliri gị elu site n'ihe mgbu a, ọ na-eme ihe dị mma. Ọ na-agagharị ebe niile. N'abalị a, ọ ga-abịakwute gị. Asị m na ọ ga-abịakwute gị. Ọ na-agagharị ebe niile na-agwọ ndị niile ahụ ha kpọnwụrụ, ndị kpuru ìsì, ndị ntị chiri na ndị ogbu dara, ndị dara ngwụrọ, na-agwọ ndị niile nwere ọrịa kansa, na-agwọ ndị niile nwere ọrịa nke a na-apụghị ịgwọ agwọ, ya na-agwọ mmadụ niile. Ọ na-abịakwute gị. Olee ebe ị nọ? Ọ na-abịakwute gị. Ọgwụgwọ nye gị n'abalị a n'aha Jizọs. Na-agwọ ndị niile ekwensu mekpuworo ọnụ, n'ihi na Chineke nọnyere ya. Ọ nọ n'ebe a n'abalị a. Ike nke onye mgbapụta anyị, olee otu m ga-esi mee ya ka o wee nye m ezumike a, mkpọghachite azụ a, na nnwogha a, na ezi omume a, n'ịtọpụ mkpụrụ obi m. Gịnị bụ ọnọdụ? Lee ihe nke onye nwaanyị na-ekwu n'akwụkwọ ndị Kọrịntị nke 2 isi 6 amaokwu 17. N'ihi nke a, si n'etiti ha pụta. Lee nke a, ka wụ ọnọdụ. Ọ chọrọ ka a gbaghara mmehie gị. Ọ chọrọ ka yoku niile ka a gbajie ya. Ọ chọrọ ka ezumike na nnwere onwe ka ọ bịakwasị gị. Si n'etiti ha pụta. Si n'etiti ha pụta. Guzo n'iche ka onye nwaanyị kwuru. Unu emetụkwara ihe na-adịghị ọcha aka ọzọ. Mụ onwe m ga-anabata gị. Ị hụ na ụzọ abụọ nke okwu a? Nke mbụ, si n'ime ha pụta. Nke abụọ, m ga-anabata gị. Nke amaokwu 18, aga m abụrụ gị nna. Si n'etiti ha pụta, m ga-abụrụ gị nna. Unu ga-abụrụ ụmụ ndị ikom na ndị inyom. Unu ga-abụ ụmụ ndị inyom na ụmụ m nke ndị ikom, ka onye nwaanyị kwuru. Gịnị bụ ọnọdụ nke ị ga-emezu n'ebe a? Ihe nke ị na-aghaghị ime, ihe nke mmadụ ọbụla na-apụghị ime, ka onye ọbụla na-aghaghị ime, ka ị wee nweta ezumike a na mkpọghachite azụ a, tutu ga-enweta ime ka o wee gị anya. Si n'etiti ha pụta. Na akwụkwọ Mkpughe isi 18 amaokwu nke 4, anụrụ m olu ọzọ site n'eluigwe nke na-asị, si n'etiti ha pụta ndị m, ka unu wee ghara iketa oke na mmehie ha, ka unu wee ghara ịnata ihe otiti ha. Sinụ n'etiti ha pụta. Ọ na-agwa anyị, o kwuru ya na Matiu na mbido nke agba ọhụụ. Ọ na-ekwukwa ya n'akwụkwọ Mkpughe na nchịkọta nke agba ọhụụ. Ọ na-ekwu ya n'ebe niile, si pụtanụ dịka ị na-apụta. Ngọzi Chineke ga-abụ nke gị. Mgbaghara ga-abụ nke gị. Nzọpụta ga-abụ nke gị n'abalị a. Ọgwụgwọ nsọ ga-abụ nke gị. Ihe anyị na-amụta na ihe ọmụmụ a bụ nke mbụ, na ị ga-echegharị
wee pụta. Ị ga-etiwapụ onwe gị pụta na ndụ ochie ahụ nke mmehie wee gosipụta nchegharị gị, den ka ndụ ọhụrụ nke Kraịst wee mụkee n'ime gị. Nke abụọ bụ na ị ga-ekwere na ị ga-enwekwa okwukwe. Ọ dị mfe, i wee kwere, Chineke ga-alụ ọlụ ahụ n'ime gị. Ya mere o ji dị mkpa mgbe ị na-eti okwe gị n'ọlụ, nzọpụta na inwere onwe na ihe ịrịba ama nke ị na-atụ anya n'aka Chineke ga-eru gị aka. Nke atọ bụ na Kraịst, isonye Kraịst, ị ga-enwe olileanya wee tụọ anya ihe niile. Chineke chọrọ ka ị na-enwe nchekwube na ya ga-emere gị ihe niile, na-enwe olileanya na ọ pụrụ ịgwọ nrịarịa gị, ọ pụrụ igbo mkpa gị, ọ pụrụ izute ihe abụ ibu arụ wee bupụ ya n'ime gị. Ya mere ka anyị na-eche onye ozi Chineke WF Kumuyi nke gaji idu anyị n'ozi a, tụwa anya ihe Chineke gaji ime, anụ ndụgụ ga-abụrụ ihe a ga-agbanwe. Anya niile mechie, onye ọla hulite isi ya. Onye nwaanyị chọrọ ịgbaghara gị mmehie gị niile ka ị meworo na ndụ gị. Ọ chọrọ iwetara gị nnwere onwe, chọrọ iwetara gị mgbapụta zuru oke maka mkpụrụ obi gị na mmụọ gị. Ebe ọla ị nọ, ị chọrọ mgbaghara na ndụ ebighị ebi a na nzọpụta. Ebe ọla ị nọ, welie aka gị elu, si onye nwaanyị, lee m n'ebe a, ana m achọsi ike na-achọ ya. Achọrọ m mgbaghara, achọrọ m nzọpụta. Welie aka gị ahụ elu. Ọ ga-enye gị udo nke obi, ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta. Ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Kele dịrị gị onye nwe anyị. Aga m ekpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ị bụ Chineke na-ahụ ndị gị n'anya, onye na-egosipụta obi ebere. Isi na ị ga-egosipụta obi ebere. Onye ọwụla ga-abịakwute gị ga-ajụ ị ga-achụpụ ya. Onye nwanyị, ka ha rabụ ndị na-abịakwute gị na-enweghị ndị a na-agụpụ. Gbaghara ha n'aha Jizọs. Sachapụ ncheta nke mmehie ha niile. Onye nwanyị, ana m ekpe na ị ga-enye ha nnwere onwe, na ha ga-alaghachikwe na mmehie ndị ọzọ n'aha Jizọs. Ka amara nke na-asọpụta sọba na ndụ ha, na ezi nzọpụta nke si n'ebe ị nọ ka ọ sọbata na ndụ ha, na ọṅụ nke na-abịa ya na nzọpụta. Mee ka o guzosi ike, onye nwanyị, n'obi niile na ndụ niile ugbu a n'aha Jizọs ka anyị kpere. Kelee Chineke na-emezuwe ya. Welie otu aka gị elu, were otu aka tụkwasị n'onwe gị. Nna anyị, anyị na-ekele gị. Ị bụ Chineke hụrụ ndị gị n'anya, Chineke dị ukwuu, nke na-abụghị gị daa. Onye nwe anyị Jizọs, iwe onye nzọpụta, iwe onye ọgwụgwọ, onye mgbapụta, onye nnapụta anyị. Onye nwe anyị, ana m ekpe nye mmadụ niile ugbu a ka ha nata ihe ịrịba ama ha n'aha Jizọs. Nata nnapụta n'aha Jizọs. Nata ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs. Ike nke mgbapụta nye mmadụ niile ugbu a n'aha Jizọs. Anya kpuru ìsì ka emepee gị ugbu a, malite ịhụ ụzọ. Onye dara ngwụrọ, bilie gawa ije. Ndị nwere ihe ekegidere ha n'ụkwụ ma ọ bụ ihe na-ezughị oke n'ahụ ha, onye nwaanyị na-emetụ gị aka, bilie gama ije, guzoma n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbu dara n'onwe ihe, kwuo okwu ugbu a. Onye nwaanyị, ihe ọwụla wụ ihe ịrịba ama nke ndị gị chọrọ, mee ka o guzosi ike ugbu a. Mee ka ọ pụta ihe ugbu a. Onye nwaanyị, ka enwee ihe ịrịba ama ke mgbapụta nye mmadụ niile ebe a n'obodo anyị niile, n'Afrịka niile, gafe Afrịka niile n'aha Jizọs. Emezuwe ya. Emezuwe ya.
anyị kpere n'aha Jizọs. anyị na-ekele gị na isonye anyị na GCK nke a. Amaara m na onye nwe anyị gọziri gị na o zutere gị n'ụzọ dị iche ebe iji wee ndụ gị nye Jizọs Kraịst. Ị ga-ahụta na ọ nọghị nso mgbe niile n'ihi na ọ bụ enyi nke kachasị nwanne ukwuu. Biko mee ka anyị mata otu ozi a si metụta ndụ gị site n'ịkpọtụrụ anyị na ebe nzirịta ozi nke soshal midia dịka Facebook na ndị be ya. Ọ bụrụ na Chineke agọziwo gị na ozi ọma nke taa, anyị na-arịọ ka ikesara ya ndị enyi gị site n'igwe Facebook. Ọ ga-adịkwa anyị mma ka izute anyị na www.gckhq.org/connect ebe ị ga-enweta akara ngwa na ngwongwo n'ihe ederede ga-enyere gị aka ka ị ike bie ndụ nwa Chineke gị nke ọma. Chineke gọzie gị maka ịnọnyere anyị n'ụbọchị nke taa.